that proper. Click on the like and love button and share this video. Oh no, onye humble onwu soba, I greet you. Oh no, onye obi onugbu ima gonna ewoy. Nda na-ewe iwe mgbe ma amaghị ife na-ewe ha. Ha na-ewe iwe mgbe ma amaghị onye kpasuru ha iwe. Amakwudu m ife na-ewe ha. Mana oge ọ na ha na-esigharị ọnwụ. Ndị emeta mma. Ndị emeta mma. Ndị uwe emeta mma. Imelu mma, imelu njọ. Nke ọwụ na imelu. Onili mmekwata. If you stay, greet you. Ndị onili mmekwata. Anaghị akpasisi okwu. Ndị ekwuru ekwu, but they lack action. A special announcement in Cholime before we proceed from this. We proceed on this broadcast. But share this video. I need to see people here. Can we make here the announcement? A other go. Afaga will be your portion. The other go. Okay, Chukwa Alieze, I greet you. Oh, Ada Zion, Ezigbo mmadụ, I greet you. Happen Eshieteka Logaka. One way I get a gem, Chicago Vine, Memakan Eshieteka. The other na. All opportunity at Jessica Wifi name, Makaneshi Teka. All name no here. Well name no anywhere. And not around Amuwo Aziz right now or tomorrow. All name you invitation card. If you are not opportune to be part of that society wedding that is going to happen tomorrow, if you are not opportune to be part of that presidential wedding that will happen tomorrow, the wedding that will witness the presence of the executive governor of Lagos State, the wedding that will witness the presence of the president, Federal Republic of Nigeria, the wedding that will witness the presence of the Senate President, Speaker, House of Representatives, governors of about 3-4 states, including the 5 governors of the Southeast. If you are not privileged to be present at that wedding tomorrow, that will bring together who is who in Nigeria, all the business moguls, all the business tycoons, all the political magnates in the Southeast, all of them are going to sit together in the same hall tomorrow around Amuwo of Aziz. If you are not privileged to have that invitation card that will lead you to heaven, if you are not privileged to have that invitation card that will give you direct access to Aso Villa, that will give you direct access to Akwa, the captains of industries, CEO and executive of so many banks, Tony Elumelu of UBA, Jim Ovia of Zenith Bank, Dozier of Diamond Bank, all of them, including past presidents of this republic, they are all going to sit and drink together and marry together. All the top comedians, all the top entertainers, all the top fashion designers, starting from Yomika Joao, we go up to the entertainers like AY and the musicians. Yeah, I heard that Flavor will be performing. I heard that Fino will be performing. I heard that the legend himself, Two-Face, will be performing. I heard that P Square will be there live. I heard that Pat Rankin and the Davido, Whiskey, they will all be performing there tomorrow. If you are not privileged to be part of that wedding tomorrow, join us tomorrow on a broadcast. Let us
do a broadcast and drive away our sorrows. What I go? And drive away our sorrows. What I go? Should I me Akwa? I'm not communicating, but you are here listening to me. Me and you Keronya communicate. What I go? So, Obuluna Neidro, privileged to be part of this wonderful wedding that is going to bring cream de la cream in this country tomorrow. Join us on a program tomorrow. Let us sit and discuss about serious issues that borders on real. If you try to say mano, if you try to that's it move what do you have when you invitation card there? A man in will go direct access to heaven. Then I was here with the Abia. About an age in Dami, about an age in the police way drive you away from that gate of heaven. Some people need to learn more and do more. You got to go. If I an announcement I wanted to make before I go into the program, all only means go this first batch of people that will go to heaven tomorrow. You got to go. You got to go. All only means go this first batch of having the opportunity to speak with the executive governor of Lagos State, Babajide Sanwo-Olu, one-on-one tomorrow. If you have missed this opportunity, don't give up. Don't give up. Okongudibia Kayeme wedding. Don't think that or the opportunity is Okongudibia Kayeme wedding. You got to go. Okongudibia Kayeme wedding. Also Okongudibia Kayeme wedding. He will be careful. President of Ghana on our life there. You got to go. And when they Kayeme wedding, you got to go. We have so many of them. When I forgot what the naked hit in a Facebook, we have never seen it. Many naked hit Kayeme wedding. So, Owuluna, in case you need a sharing Kokongu Nabia, anytime from now. You got to go. Omorocha, Echinine, Makasena, Nweyuna, Nwala. Abi, Neuna Tabo, Neyane, Neluyanya. So, if I may, she determine the next movement or the next step Okongudibia you take. So if you miss that opportunity of meeting your favorite bank CEO tomorrow, wait. Okongudibia Kayabia. You can meet those people. Let us sit tomorrow and allow those people, the first batch of Ndeyeje Eligwe, Kafagabe Eligwe, we will join even the second or the third batch. Ndala. Omolo fu feke bia na comment section mo today. We bia delum. Can you comment here? I think I take him a screenshot of that comment too. But na this phone unje me live back in that comment. Neneye. Some people are mahife. And when you tell them na family ife, or toke na gwa no that thing. Some people are mahife. You got to go. Some people are mahife. What do you have to J? Okay, look at. Mother and a Gabian wedding. What the name and EJ? Who begs to go and spend money? Can only beg to go and spend money? Or let's say you want to me and ask Saka and a new man and a new me. Kineri. But only somebody yahu ilu ife, eto ife. Why are you bothered? Why are you bothered? We have seen weddings. We have seen weddings. Some of them we have seen it on Facebook. We have seen it on magazines. We have seen them even so many places. Yet we did not panic. We want to come and start kiki wolu wedding where you are you. Did you wedding a year you? Men can join no train na ye mechana nkai. You will create or send the area request. You will get a zit. Okay, can invite you. Mba, or go say a zit the program. But again, may your own wedding join
group of married men like us. We went there before you. So do your own wedding and join us. Na line. Do your own wedding and join us. Imecha wedding nke e join no aye. So oblo an issue. E other go. Oblo an issue. Oblo ife yawo after na Facebook go na enye mkpoto. You will see what is going to happen tomorrow. What is going to happen tomorrow? Gunu ga-eme tomorrow. Gini imega tomorrow. What is going to happen tomorrow? Eh? What is going to happen specially tomorrow? Onweho. We wish you well, but obviously amala ayo panana. We will see what is going to happen tomorrow. Obi Kubana onachi kwagari mmaye again. I'm asking. Obi Kubana onachi kwagari mmaye again that I don't know. So what is going to happen tomorrow? Nothing. People are just coming together tomorrow to sit, drink. There is nothing special that is going to happen tomorrow. People will come and sit down and witness your wedding. After that wedding, there will be merriment. After merriment, they will give you what they have come with. Why you will have a whole wonderful wedding experience and the joy that you are wedding your lovely wife, and you are focusing on ego ayabo. Eh? You are focusing on ego ayabo to show you that no ego with the maintain and in here. Yeah? Are you not supposed to be happy? Are you not supposed to be with your wife, planning and doing everything? You know, that we should go to the station and wash. He jump one from Egypt by Renge. Jump up from Ifenine. Imagine in a guy abogabo. If Fenina and a poo is about a guy abogation. That is it. If Fenina and a poo bottle. Hey, Igbo Credo, one couldn't add guess. This person was unable to join because of technical issues. Even amazing. Igbo Credo is it here, but he does a comment. Can see the airport battle. He gotta go. Can you game me tomorrow? Oh my God! I'm not pona for me normal wedding. She na president of America. Your wedding. What does it show? I want to know what does it show? Eh? Or in fact, ejime wedding. I create more than 500 WhatsApp group. Monday, when we can in Ethiopia, now this Ababa be a travel. Money mitri na nkone we go na Kenesha. Electrician na lolo wako. Mashu meka na polish riguchu. Hancha niile ayeti ha. Na committee of friends. No kata like this, I found notification na mother add go to committee of friends. All because of all this thing. All because of all this bragging. No nya bia wedding mo. No nya bia wedding mo. Na bolumego de dotua. Na bolumego de dotua. If you know that you are capacity on your own, do you need to brag about anything? Do you need? Zenko ya ha kwa mwe na January kogun. If Zenko knows the kind of man he is. He knows that he's a quality man. In fact, he doesn't even need to make noise. He knows that Nando Jerife, Gabiari Ife. What is that? Ojego to General, a palata home boy, he no go anything about that barrier apart from Ndena Kogina Bagari on his behalf. That's the same thing. And I want them mad. That is the same thing and I want them mad. Yeah? And I want them mad. I go to worry. Eji feri ne bwacha saga. Ewolu wedding. Bwa saga. Eji feri ne bwacha saga. Ewolu wedding. Bwa saga. Yeah? Igwe Credo. Mwanke kime. Na udo de wan dem mado. Ekere ngo. Nine alive. Ago punana ina nde ya bonu ze eligwe echi. Aburo believer. Emana anom ki na eme live video na ga ntin we se ka mbata life ka
ka nkọwara na ba ghọtara ihe ba melụ m because even nwunye m kwechiri na ọ ya eso m je data ije maka na nke anụnwa ụmụ bachelor and yet to be married men are going to Lagos this weekend na ya ata nwa meanwhile na ọ ya anọlele there ka ọ dị sure na ma atala nwa so mbịa gbakọta ego flight mmadụ na-abụ going and coming wee bịa gbakọ n'ihe anyị of course na ịma na onye na-ejelu wedding ọ yara akwụrụ ya ụgwọ hotel wedding ị na-eje to go and spend yes wedding ị na-eje is to go and spend mụ agbakọchago ego one mmeri airpiece going 160 something thousand airpiece going bụ 160 something thousand ka m ma bịa kwụọ ya 2 seat 187,000 times 2 mụ na nwunye m nwa ya eku nwa na-alụ then coming back 212k mụ na nwunye m akwa m isi agụ 45,000 iwe bịa kwụọ ụgwọ hotel room 3 days ka m wezie 70,000 based on the standard m nwee ike ịchọ ka m nọlụ ọ bụrụ na anyị leso m enwere m ike kwụọ 25-30 mana mgbe ọnwụ na nwunye m na nwa dị involve mma akwụlili nke galala ọnụ because nyanwa wee ọ na-eme ihe hygiene well ọ bụrụ hotel niile ka ọ ya ekwe nọ na ya because of ịmana women they easily notice unhygienic place. Yes. Then nya ya eli then o nwere ike nwunye m nọkọta ọsị mbebi ka ije n'ba beach na nchọrọ ịnya horse mata idia ya agbaga in fact nya ịgbakọcha ego one dị involved n'ije a Lagos with an opportunity gegafia 1 or 2 places. Yes now ịgbakọchasia ibe dị involved na this movement ị na-afụ almost 1.7 million ka ya akụ na ị na-ejelu mmadụ ibe wedding mana ebe iwe nọgodo wee wobe m wee Jpac si ekwugodo okwu na the group apụta ọsị na o nwekwa onye ọ na-aya ayọ ibe a na-agwa ya ọ bụla asị anọ m Aguleri kịta ibe a na-agwa ya ọ bụla asị mburu moto m na moto pịagbuo m ihe a na-agwa ya kịta na onye ya na o nwekwa onye ọ yọrọ ayọ na ọkwa onye chọrọ ịbịa na onye ya emelie ihe based on na anyanwa na-eme na anyanwa bụkwa onye ọya wụ ibi emebekwa jee nke mana zinsi nji malụ Jpac na m emebere event emezugo m 9 event ọbịa nụrụ mana ka o si agwa ka o si arife ibe a na-agwa ya na ngwacha ya mmadụ da otu ọnya mbakwa na the group ntụọ dị rekọdụ ọ dị whole voice tụọlụ mụ nwa anọrọkwa na akọcha ya ejide evidence onye ka somebody ji wee comment na my page si ihe nwa sese iwe nwa protection law si law asụrụ nsị a nwanne na ejire lawyer eyi m egwu iwe nne m ụmụ 3 lawyers and the ncha na-eme ọfụma I know the law n'ihe ọbụla gbasara law na-eme jide evidence ya ịkọcha enu kọọ na magistrate ma na courtroom mwepụta evidence nwere case because even mma na-agwa gị na ikwu mma ejidego evidence ya already wee na-agwa gị nwanne ikwuru ihe dị etu ịgọzi a na ikwuru atụọ m evidence etu a ka m si wee eke hit mụ na ya si wee gbalị eke hit pụta na social media sịba na kredo akpọrọ ya na ọ bụrụ kredo kpọrọ ya si ya jee ya Ebuka Obi ọmalụ ka o si wee mee vidio wee kpalie Ebuka Obi nya ji eme ya shada vidio ya ọnya mgbaghalụ ka social media niile mali na ọwụ na ofe elu to do so na iwe ọ ya afụ na ọ ya kwa like ya na ndị niile na-akụrụ ya aka na o nwere onye ya afụta o wee muvuo wee baa wee mee vidio mechie dị yọcha dị biko wee mee vidio si na nyanwa wee ke hit na ọ bụrụ ọmụnwa wee igwe kredo si nyanwa mee ihe na wee pụta wee confirm ọlụ people na ọmụnwa wee igwe kredo gwara eke hit si anya nwa jee mee vidio yọọ if not na ma anọghị ebe a na-akpa nkata ka ọ ya esi dịghị n'alụ because all deformation of character a character assassination ihe ikwu gasị die go and beg na ọwụ na ịyọ I will ask them ndị dị ready to carry you I will ask them to mee gịnị to please forgive you ka arapụ because ọ bụrụ taa ka m zọbara eke hit onwe ụmụazị ọ lụchala ọgwụ ọ sị na ọ na-alụ sịba na 4 days ọgwụ fụta n'ezi felu onwere iwe nwere isi 4 months onwere iwe nwegoro isi ụmụazị wee tie arụ a wee gbaba nkụlankụ nọ na-anọ with my friend call wee bata wee kpọgide wee kpọọ wee nụ ka ekwula eke hit one native doctor na Ọkịja wee chọba call wee kpọọ eke hit si ya ka ebe na-eme na onwe mpele nnụ o wee gwaba m si nnekwe wee bido calm down situation
Wee sị ya broda na ibe nji kpọọ ịkịta ahụ maka o nwere ike o sukwe ịkpọkwa m go and beg yọọ biko na ịkpọrọ arịa ọnwụ na ikwu pastor man of God say do you know that Ebuka Obi na ọ na-ekwu okwu ọ nara akpọ mmadụ aba o nwere ike okwu native doctors etu Odueze si ekwu ọ yara abịa kpọwa native doctor ọ kpọwa bụ Chibụzọ native doctor oh no he will just say native doctor generalize ya and nobody will come out. That is the same way this girl si wee meli even na o je kọ na ya mbaba maka ndị real estate o nwere company onye ọkpọrọ ahụ ọ just kwuo 95% of real estate people this and this and that is why these people ejide nwee case mana ịbịazi akpọ afa mmadụ ma na inwe case to answer idefine go character mana ọnwụ na ime na such a thing wee nwee problem wee define o character ọnwụ na ị nwere evidence na yes na iri ikwu na onye a mee na o melie ịma na there is no case. So wee kpọọ ya gwacha anya wepụta online wee gwa ụwa niile na ọ bụrụ ọmụnwa credo kpọrọ ya wee tụọ evidence ntụọ voice record maka na ose na abụ ka m ji alụ ọrụ bifo ime eme mmụọ ya agwanụ m na nekwe onye gị na ya na-eme biznes nekwe ka ọ ya esi wee dị bidokwe n'oge ka ịzọwa onwe gị bidokwe n'oge pakeji bụ onwe gị ka ị nwekwa ike zọnwa onwe gị ma ọ tasuru m wee mee gịnị maka ya ka m ji wee malụ na eke hit ya pọkụ ọp m wee dobie jide edobie maka ama m wee ndị dibịa ọ nara apịalụba alụba agbalụgo John online jeri bukuo wee dobie onye ka okwu si na ọ bụrụ m kpọrọ ya wee gwa ya nna m go and beg o wee kwuche nye m wee welu gịnị wee welu voice record ya tụọ ọ sendelu m tụọ si m na ọ ya eje yọ the voice record ga viral na ọ ya eje yọ na ọ ya ayọ na kwuche nye ntụ onye o wee mechie ọnụ kpam si ata akpị m ọzọ taa akpị m kwuo kpam ọzọ ka nje na archive alụm jeje archives m je chọọ nke isendelu m mgbe ụmụazị ịlụlụ ọgwụ ịlụlụ m enwere isi isiba na ọ na-alụ ọrụ 4 days ka ntụ ọnya ka ịkwụsị inweta ọrụ onye na-eme trial lock na-eme trial lock ịfụta na social media ị na-eti aka n'obi si na ị na-agwọ gwọ ntọcha gwọ ịgwọcha 4 days ọlụlụ ọrụ onye nwa bịa were ego onye nwa bịa mee nke ọ gị nwa na-eme eche m nọ mmụọ na-eme eche m nọ Chukwu na ndị aja na eche m na-arụ ọbụla gị na-eme mana ọ gị nwa wụbe mmadụ ji egburigbe ọnụ ị na-enyezi mmụọ deeti ọ ya eji rụọ ọrụ ọrịa wụsị na-ekwube na ibe a na-eme abụ ụzọ ọdịnala na ọgwụ ajọ ọgwụ ka a na-evutezi ọwụ na-ekwulu ajọ okwu bikos ọwụrụ ọdịnala be anyị mmadụ bịa ka ịlụ ọrụ ịlụcha ọrụ echerizi acha pleti bee na mmiri ụtụtụ ịfụta ịwacha nzu tụcha ọjị si mmụọ biko na ndị ya ọrịa ekpere biko ya mezuo ka ha wee bịa kene mana kịta ndị dibịa wụsị they now command the spirit va na-akọmandịzi arọbụnago na ihe eme under 4 days and na ihe emechie ka evutelu m moto ta mmiri ị na-agwasị mmụọ ego na ọ ya ebute n'ọrụ ịlụ so na nke a bụrụ ọdịnala be anyị nke awa ajọ ọgwụ ndị Bini ọgwụ ndị Yoruba na ndị Hausa ndị ji commanding ring wee na-akọmanda ọgwụ bavute n'ọdịnala be anyị wee lụsịalụ mmadụ ọrụ onye a naba gị nwa abazi ajebe ịcha pleti na mmiri na-ayọ mmụọ na-ayọ arọbụnagụ na-ayọ akwari ọmụmụ na nwaanyị abịakwa anụ chọọ nwa biko kenenye na ya nwa na unu enyekwu ya nwa na ifele ya emekwa ma ndị ifele mee ma o mepe unu etu a ka esi ayọta mmụọ ikpe si mmụọ biko ya ma enye before 25th December ka nwoke nrụrụ ọrụ nweta ego ka o gote moto ka ọ lụcha nwa ụnụ ya ka o mee nke a ka nwaanyị aga akụrụ nwa ka onye a eji kọntena ya lere isi otu a ka ihe esi na-ayọ ọtụtụ ehihie na abalị mana kịta ndị dibịa anyị wụsị kpalala ma ewelu commanding lane ọ na-ekwu ya ọ na-akụrụ ngị n'ezie ọ ya eme 4 days ka o mezi ọwụ na ụmụazị a batara ya ọgụ be ọkwa isi na Igbo na-emejọ onwe ha mana ọ gị nwanyere agwa nyeva confident ịfụzi ụmụazị wee were last card bajeri kpọọ na klọb after all ma na echi niile na ego ya abata ọ nọrụzie ego abatara 1 month 2 months 3 months sorry put over to depression va chọba iwe ba ya eme to retaliate mgbe anyị nwebe problem as a single individual ọ dịrọ mma ịlụcha ọrụ gwa onye a n'ọkwa na ịlụchagokwe nke iji wụlụ mmadụ na ọkwa sị gịnị na ọkwa Chukwu na-emesi na ọ dịzikwa alụ mmụọ n'aka to confirm na gị nwee mechegokwe na-enye n'igbu iche gị n'imechego nke n'imechego dị awele n'ọkwa mmụọ ka ọ dịzi n'aka n'ọkwa arọbụnagụ n'ọkwa ndị ichie n'ọkwa ndị nke n'ọkwa mana nke a ahụ na imechasị gị jebe before 1 month na ọ ya alụ ọrụ asị m na ọ wụrụ m ụwa arọbụnagụ na ndị okwu ana na ndị ichie ike ọ dịla aka anọ gị koboko ozugbo n'azụ amagodo m ego one nsevute kịta na mejere da wedding
wee wụrụ nke a nwunye m na-asị m na ọ gaghị eje Lagos na mma egotekwa eri akwa na mma edukwu eje ebe nwa je gaa akwa ebe nwa asị na wedding the best part of that wedding a na-announce wo ndị ya bịa na ego ahụ eweta. Now the best part and the most memorable part of that wedding for onye na-eme so ndị ya bịa ya na ego ahụ eweta sọsọ nya wuchegidewe onye ahụ mba enweghị ife ọzọ a na-eme na wedding na spice wedding up ịghọtago n'ime ọdụ memorable na akwụkwọ ndị ya bịa ya na ndị ya eweta ego. onwe onye na-eme wedding maka ije n'ụlọ ụka since Jpac ji kwuo okwu wedding ya inugo ka ọ kọ na aya akakwa wedding mass by 10 ma ọ na aya na fada ya n'ọkwa bishọp ma ọ sị na fada Anthony inugo ka o kwurie iwe ọ na-eme wụ reception ka ọ na-eme o nwere ihe gbasa anya n'ụlọ ụka ka ebe ọ na-ejekwa n'ụlọ ụka last 2 weeks na-achọzi ime reception echi Jpac ọ dị ka ọ na-eje ụka reception ka ọ na-eji ije mee o jee ije mee unu ihe ọzọ unu na-aka gbasara ihe ọma wo ije kpọọlụ m egwu ka ndala ego o nwere ihe ọzọ ọ dị bọdadị ịghọtago ndị o jegoro ya abịa gbanwee jekwala ya ndị odogwu ọrụgoro ọrụ free nye ọrụ aghara akpụ ya akpọ bịa ọlụchasịa iwe otito of course na ọ ya adata ego because their own pattern of MC is all about itu awa na-anata ego ozugbo ịghọtago so ọ bụrụ ọrụ niile ba na-eje ka a na-akpọba akpọ ọ batakwala n'owelu pawe ya azị MC gbagotego na alụ Mike bido turu aba azụ onye magolu kọntaktị magolu men ịghọtago o nwere ike ọ na-ana ojide 1 million that is it so ndị ojegolu ya abịala ya ọ send ya broadcast message ndị ojegolu ya abịala ya ndị abịaba ya abọsi ego to appreciate everything he has been doing for them. So that is how the business is. There is something draw my attention. Fundraising can achieve just like you said. How many group chats? MPay group chats in the bitters. MPay group chats in the comedians in Nigeria. MPay in no in diaspora. MPay group chats in the Nollywood. MPay group chats in the youth. Mepe group chat ndị skit Anambra State skit makers nwaka ogene mepe group chat ndị nya all those group chat o committee group chat yo ebe a na-achụ nta ego yes committee group chat dị iche iche ka emepe so you don't expect no emepe such a ịma na abịa mme wedding o nwere onye ma na mme wedding. Yes, I did a cut wedding. Onwere onye ma na mme wedding. I just meche wedding duru nwunye m na n'ụlọ. Anyị ejegbu AC lalụọ ụlọ nwa aṅụrị nọgodu honeymoon nọcha honeymoon pụta na mgbede. Enye m my friends time 8 p.m. the Echo Super na Asaba. Friends pụta die. You are welcome to this gossip room. Oh, sit down, buckle your shoe and gossip with us. Oh. Anya nọrọ na the Echo so kwụsịa gba klọb gbasịa klọb onye ọzọ baibie isi awara m ije ha yawa hall isi awala m ije ha yawa canopy isi awala m ije chọwa bouncer ma o je chọwa ndị ya emelụ m ashebi ma o menọ na isi agụ isi awala m ihe mmanwụ na m abịakwala nna abalị a iwe ọwụrụ onye chọọ unu elie unu risie agba m egwu mgbasi egwu agba dị m egwu nọ na anọ m mee na elijugo n'afọ ṅụjuo mmanya bọwa ego my manager bụ ụzọ kpọpee maka onwe ka isi emie everybody na-emie ma ndị entertainer my manager bụ ụzọ site m nna m na iwe izi ọya abụọ m 500 one rap ọ bọchaa m ya anyị naruo n'ụlọ merie transfer tọnọkọ wee activate mm nsị ala nsogbu adịrọ oge lukwara anụ mee na-elijuchego ahụ o weta 500 bọgidie mgbe update ozugbo na WhatsApp menụ mụ na manọdị ozugbo ba afụwago view na WhatsApp onye ọbụla ya like apịa na WhatsApp status Igwe Credo onye ọbụla mmelụ ndị exchange anya ozugbo ịma na na-eme vidio o nwere ụfọdụ ndị nna like ịda afa ịma kele afa ya enye Ebuka asịrị Jpac is bigger than both of you ezugbo nwanne gị kwadowe n wedding o program a na-eme ebe a bụrụ bụ ndị na-akwado wedding echi so nwanne ozugbo my manager kpọpe
Go with 500 and save video updates na status. All my ballers say I like appear na status Igwe credo. Format. This is my format and they know. All my ballers I like appear na status Igwe credo. Onye ọbụla mmelu ndị exchange anya ba abịa gba around luche 7 budoche ego na onye ọbụla bido activation. Maka ọkwa ka mụ si eme o. Maka aka nni kwa aka ebe akwa aka nni. Onye ọbụla bido activation. Abọba ego. Ka na abọzi ego manager nwa bọ 100 jirikwa nwayọ chọọ waterproof. Solukwa tutu ego. So that is it. Talk I see me. Anyị niile ma our own time. Anyị ma mgbe anyị ji eme our attend. Mana ọ ijelu mmadụ abịala. Mara sị na Jpac na o mebere m iwe ọma. Onwe mbọsị mụ na nwunye m na nwa m na-eje Abuja. Moment of truth to say I don't see anything wrong with Jpac creating different groups or avenue for fundraising. People have been doing the same thing even during burial. Yes, it's the moment of truth. People they make during burial. As so many men na wedding, na wedding. But after na wori na emo after na wori na make noise. After na wori na disturb people everywhere. We all did our wedding. Ntu si shop. Can we plan wedding? Wedding na 30th of December. Yes. If you didn't make broadcast na Facebook na November, October, November, December. We bata oboda na that December. Mmadụ onye n'ime unu mana mụ mere wedding na 30th of December. Mmadụ onye mana mụ mere wedding na 30th of December. O etu nsi wee chọọ ime ihe. Nyanwa chọrọ ime nke cream de la cream. Ọ chọrọ ka ọ gada the whole man that are happening in Nigeria. It is good for him. But what we are saying is mmadụ apụta na wori na-enyegharị anyị mkpọtụ na ntị. Making street by IV look like more than the video. Street by IV. So street by invitation. May among that clique of people stop making mouth with it. Apple like broadcast about the monasy, naturally, no, ya photo, no, ya shoulder. Or that come for a little bit, Dogaya Jerife. It was great or that way before that, Dogaya Jerife. And adjusted even to the self, Bogalaya can know. Yes, warrior tata. And a mere state. Special I put a woody mother I if you na kwado wedding na plan ka friends ka enjoy their married life. You are emphasizing more on the monetary aspect of that wedding. Asekwam Jpac nyawukwana maka fundraising ego ya aye etue ego ndị Lagos ya etue ka o ji wee bịa kụọ aka nwanne nwaanyị dulu agbachasị akwụkwọ akọwa story. Asị anyị na Judy Austin ji wee na mee dochie ji wee na nya bụkwa na because ama nwe ndị entertainment onye ego ka onye chụkata ego ekweri achụta ọchọ ofu nwatakịrị nwaanyị jeje koru si na omewe wedding ọ dakọcha ego after 2 months ọ sị na divorce ọkọ ofu aikọ onye ọwụ na-etido ma ọ wụrụ contract wedding akpala ka wee daka ego nya bụrụkwa legit. I wish him well and I may wish you bad. My brother, just like I said, my brother, I wish him well also. Yes. I wish him well too. Onwe mbọsị mmiti Jpac na Asaba airport mụ na nwunye m na nwa na-eje vacation na Abuja. Anyị gbakọ plane ọnụ. I wee land ya Abuja very late in the night. Nyanwa konu ka taxi abie drop ya na hotel nke ọ kwụọ ụgwọ complete fee. The taxi wee bulu m jebe na hotel nke m na Maritama. So he paid for the transportation fee, both my own and his own, because na na-eje almost the same place. Now I will not. That is the only good thing Jpac megom n'ụwa ma. Onwebeghị ọsọ melu m. So si ya ngwa, I no go lie. Ịghọtago ntụasị ọ ebu m aka. That is the only good thing. Ike bigos iwe ezigbo bingo. Kapụrụ use ebe a pụọ isa anụ ọfịa. Everybody should live his or her life the way they want it. Man, up on Facebook or then it's some mad important. Or a mail away email away happy to Facebook. There are two or say plan to go wedding. A plan or wedding, email your teacher is email. A papa have make your wedding properly discussion. People will discuss it. You know, I'm going to a wedding.
All go to now Tinubu be wedding man. If you make your wedding public discussion, if you want to unveil your wedding to people, even before the wedding even happens, people will help you and sit and talk about that wedding. Even tomorrow, I analyze your wedding. Mgbe NC executive mechara wedding, buru nke ebute na Facebook, we all sat and discuss about the wedding. Ịghọtago? So ọ bụrụ na wedding iberu na plan chazie ndị mmadụ apụta mee wedding ha bịachia n'ibidoro n'oge ibidoro even few days to your wedding ị ka nọkwa na-agwa anyị na ya afụ onye ndị ya afụ kedu ndị na-agwa ya afụ ife ọwụ ya afụ ife na-eme wedding concern me. Yes, we'll give time all these people to reply them one after the other. When they I'm no fans somebody. What I go so when they write that kind of thing, I know they are not my fans. So I want to reply them. How will take whom if I'm gonna another man even we comment your my manager na reply when me people one. Ke gbasa mu na ba. Ona comment Facebook a na-akwụ m ụgwọ gbasara mechi niile ngo moto ọ nọlụkwa na-ekwu emu na-ataji ime anya na ngo moto mana ọ mara na ego n'ụtụ ya dị ni. What you gbasara m the more they comment the more validation I get from Facebook. Ọ manager m na-eje ọ nọlụ nkịtị ọ na comment na reply ịwa. What you ready there? So Jpac, this is the only thing good thing o megolu. So onye bịa na compare mụ na Jpac amara m obu m ụzọ we call one Obumuzo but an entertainment fighter. I not gone 15 years in entertainment fight all right. Man, when it comes to building people, what about Balamonia? Then build go entertainment waja nke onye ọwụna fụ n'anya. Jpac kpọpụtalụ m ofu onye build. Ofu onye ọkpọpụta na entertainment Okongwu dibia. Ọwụrụ Jpac kpọpụtala Okongwu dibia. Okongwu dibia has been there. Even before Malu Jpac, amalugo m Okongwu dibia. Before Malu Jpac, amalugo m Okongwu dibia. So here apụta na asị m nwa ukredo no Jpac kpọpụtala Okongwu dibia. I no go believe you because I've known Okongwu dibia before Jpac. You got to go. So that is it. So Jpac cannot come now. Moase ka abiaba in hierarchy of music. How far Madiga go with even the entertainment. Jpac will MC Konalo. Munga am an artist. Efuchogomu the likes of Tekuno, Beretiger, Kesi Lipopo, Keduma Abia, Odumodu Black. Odona the song I drop go. Efuchogomu Bress. You got to go. Man, we go so many artists. My Jerry, we go so many artists. But go to go no future. Man, the song I drop. When I'm on every song must have a date to drop. So that is it. So in terms of that hierarchy, money I already something. The two on oketa on all we are normal. Oh, we can a Lagos or who no be na duplex. More no woman na sabe be na duplex. And then try on a Lagos on Lagos. Mona ya had a make competition. That is it. onye ka igwe credo onye aka ho ọka kalo in fact level all no I don't even care because provided na mmadụ ada enye m nri atọrọ m ịma. What I am saying is that if you have decided to bring your personal issue you put it on Facebook or look at no nwere I watched him broadcast to me yesterday abi this morning either this morning or yesterday can watch that program. He was busy referring to so many people and talking about this wedding. He was busy. Now to get a lot of people oku. Now to get a lot of people oku. Neku mande ndame ya petare mopo ya bia. Mande chori go ma na hu madu we bia. Wedding ya we bia chisi ba jebe igwe. You want to go? In fact, take if you a souvenir iPhone 15 Pro Max gold plated 24 karat. That is why you took Ayasena. This wedding miss a lot of something very important in Nigeria. What I go? So when then I say mind your business, he made it our own business. That is why we don't have to mind our business. We have to help him in that business because now Jefa whoop that I. Let's get from comment. Can you guy how far KJ? Jpac with the first person, maybe I don't really understand. Maybe you just want to do program on that regard. What is wrong with Jpac? No, he have the privilege. Campaign here. It's not a big deal.
Wechi tunyele ego onye atunyere nwere onye na force. He had what it takes to do that. Getting clear you busy trouble. To Okay, check. Can you our brother mother. Yeah. Ejike, ka m jụọ ajụjụ. Ọ bụrụ na ị na-asị m na ọchị ime ya o mee ya, o nweghị onye gwara ya nye mere. But what I am telling you is, when you have formed the habit of always coming to Facebook to come and use that wedding to spite people, to use that wedding to show muscle or to flex to people, to tell people that need you wedding na agwa ha na gonna hand on at the same level, need you wedding na achọ ka you show your contact, that need na wedding na nke ame na nke ame. Are you saying that we should not talk about it? Is that what you are telling me? Anyway, you know, Jpac is a what do you call it? A comedian, a media destiny. It's just a propaganda. It's just a kind of propaganda. It just want to be unu put a hand on Facebook unu eburu emotion and sentiment na-ekwivi I don't do that. you don't do that. You don't do that. He watched the broadcast Jpac email yesterday. He watched the broadcast Jpac email yesterday this morning. Did you watch it? I've been away for long. So you've been away for long. The moment you came back from where you went. The moment okay, propaganda guy. Last time they can just ask to before you quit. On him on now not an entertainer called. Are you not aware? Of course. So what we are doing here is also propaganda and the Keriba Warrior. Propaganda and entertainment I'm going to I know, but no matter whatever what you call it, Jpac no actually me wedding one opportunity with different platform yeah to Lego. Davido made something last time. People came in and they contributed towards last time home birthday, people tried 200 and something million. So Jpac with the platform, one with it have been there for long. So people on the Jpac have to also honor him. So it's not a big deal. The video use it even before it happened. To come to Facebook to come and the video use it to come to Facebook to come and throw challenge to people. Did he do that? Okay. Koya Jpac throw challenge. Go and watch his video. I have just drawn your attention to watch the video itself. No. I've just drawn your attention to the video. No, go and watch it. No, watch that video. No, I didn't. No matter what Jpac, we just creating awareness for his wedding. No matter what he says, he's just creating awareness. Awareness for wedding. So why are you justifying what he said even without watching it? But you want to come and start judging the one I'm saying here. No, I'm not. No, I'm not here for people to validate me. Why am here? Now Jpac created a platform, different platform. You know, okay, we totally ego. That is not the issue here. That is not the issue here. That is not the issue. That is not the issue. The issue is that now he create a platform, create a lot of avenue. That one is good for you. The moment you bring it to come and use it to intimidate people and show the people that you are Okibe, we will tell you that na no sisia na ima na iwe credo Okay, you are saying that you are not actually to the world and what people that is bigger than them or what, Abi? He just creating content, just like what you are doing. No mean anything. You actually know why you are doing why. He just creating content. Thank you very much. Show of force.
I have na him onye na him if in you can use it to go. I did my wedding. And, I did the way you I are want right. to do it. I even listened to the comparison credo now compare quasi Jpac. I mean, why are we doing all those things? Comparison for what? How come Nah, now compare? Ejike, the bias. Ejike, the bias. Why? Video Very biased. is filled with Do comparison. you understand me? Oh, You ignore Enugo the check or on the directly Ejike. on a particular individual, or directly on a particular some individual. Can you ajụjụ Inwe bias man, Jpac after kwuru me, we'll na do more igwe sena kredo before you the bias. ka Jpac kwuru na igwe kredo bịa wedin nye nọ ya agwa ndị amị Mbo no na ndị no bank they No, have. no. ndị amị akaụntụ ya out of wedin nye Then You know they have content God they Ejike. create now. Inwe lock na man robem. ịjọsọ bata ebe a ka ị bịa ka ị ga dipendị ya nonsens Ejike Ọ bụghị ma me nwere ọgwụ. ịjọsọ bata ebe a ka ị ga dipendị ya nonsens ụnụ agha dị ekwu eziokwu ịkpa atụ dị atụ na ebe niile ụnụ agha dị ekwu eziokwu Anyway. Ejike ma me nwere ọgwụ. Ofubere okwu tie ma me nwere ọgwụ. This is not nwere ọgwụ na Nwoke pụọ na ịdị bias nwere ọgwụ ka ebe anyị kọwata ọgwụ. mmadụ bata na a broadcast of how many minutes onye broadcast nọrọ ebe a na brag you refer to my comment. Okay, it's okay. The point is, Jpac life ga an individual son to one nwere ike inwe wedding or ya like ka mmadụ ma third party. Ezugo wepụ onye ebe a ka o je kirigodo vidio ma o kiriche vidio ọbata anyị na ya karịba. Time watch the video but inwe time to comment on the topic. Don't watch that video igwe kredo No, I don't have time. Don't watch that video Ka m gwa gị na Ezugo o nwere time watch the video mana o nwere time drop commentary on the video. Enwere time for now. Enwere much time. I watch it. It have nothing to do the way try to organize wedding here. People have been doing that. Big people have been doing. Big Kubana did it. So many other people have been soliciting for money. Now, you are talking about another thing. Okay. Maybe in due time I will watch it anyway. But support Jpac. Jpac is a great force to reckon with. We know now. Since you wait on also no coming from Nanko, all on a great force to reckon with. I ain't have comment. Okay, go on a member before or turn a great force to reckon with. Educate. Okay, my dad so they put the other one. We no like Lumbo, they put the other one. Though Jpac is just a nice guy, just a content creator. What about special? What I go? What? Very wonderful. So very wonderful and fantastic. On the one church or whatever. So now Jpac now side. Just a neutral guy in the just finished. Okay. Okay, can I go and boss or wedding call Mubang protocol? Yes, wedding in December. Okay, my wedding in December. I think yeah. All Namobia on Facebook to come and tell people about the wedding. I have to go first now. Okay. We started talking about that fundraising because of the way and the manner he was bragging about this wedding. He was bragging about this wedding, throwing challenge openly that he wants to use it to for people to see how powerful and great he is. I know. Let us come now. All of us are Igbo people. Wait. Whether Jpac can go see people can even Jpac say you have just a kind of propaganda. Even you have just hope one, you know. Why are you defending him? Are you Jpac? If you want money, Jpac just propaganda. Why are you judging president? You don't even claim why are you judging him? Remove sentiment aside. Forget about whether Jpac aside remember or church or whatever. Or just for example, usually me see na meji my bed down no go see people now can challenge everybody in Igbo land. People know that what you are just a kind of you are creating awareness, just normal. Ejike Ebia na Facebook where see
na-ewo nke a na unu niile nke iwe na-ekwuzi na-ekwu nwanne mpụta na Facebook, I will wash you down. What you believe in has nothing to do with me. It is your business. It is not my business. Right, but it is your business. It is not my business. It is not my business. So, Igwe Credo, mmadụ ka ị na-egbu here now. For una mind, ndị unu nwawu ndị na-eme ihe dibịa n'ihe ọdịnala, unu believe na Jpac, unu na Jpac ọkwa ya? Anyị egwa na na-eme ihe dibịa ọdịnala. Ndị dibịa na ndị South East native doctors. Unu believe unu na Jpac. Okay, ndị na-eme omenala ifuru nke ebe ha na-agụ alụsị. Ịghọtago? Ọ bụ ihu na-anaghị aghọta. Bịa Enugu ke kọntrị eji ike nọ. Nigeria ma Igbo guy onwere ihe eche m na outside the country maka na ọ wụrụ ndị be anyị niile na outside the country ka m na-reply okwu. Why here at ụwọdụ isi adịrọba mma, isi gbakara na country ebe ebe nọ, isi adịrọba mma, enwere isi wee nwurugo ọkụ. I don't think that thing doesn't want it. We are all my brother no UK gwa m na ụfọdụ ndị be anyị nọ abroad n'isi gbalire. Ha nọ nkịtị nọrọ indoor dị depressed, enwere ọrụ. Na anyị nwa ebe a kaba dị mmali. So ọ bụrụ mmadụ niile, ọ bụrụ kọmentị niile ka m na-reply in my capacity. Mmadụ afọ onye nọ outside the country. Onye rapụ ube nne ya nọrọ outside the country na-ata aja. Ọbịa kọmentị, ọbịa welu depressional, emotional mindset kọmentị ya na my page and reply onye mba mụ na onye abụrụ class. No matter na ọ nọrọ Nigeria. Enwe ike asị na pride. Onwe ndị isi gbali, onwe ndị dị mentally derailed. No outside the country. You are right. Isi adịrọba mma. Enwego mental problem. Onwezi ebe na-aghọta. Because of the type of depression and isolation. Enwede egova ji ebu nwa. Enwede egova ji ata nwa. Ọwụrụ ụdị mmadụ nọ Nigeria nwa na-abịakwute ka ya abịa ka compare with onye nọ na one room na-ata ahụhụ. Ka onye nọ na Igbo ata ahụhụ. I give you right. You are right. Now, so onye ka nji wee jụọ kedu kọntrị nọ maka na ihiche sweta na hit ya ọ bịa dịka nọ kọntrị ebe oyi na-aba na nje ọgbụ, ebe oyi na-ablọkụ ọbara. See, you know, sometimes I know you are. Sometimes I don't really want to say much. The point is, yeah, some of us are mentally deranged, problem, depression, or whatever. So, Kezi, the remedy in Welikinye, your brother that are frustrated in abroad. If you are your own brother, you know, you are trying to bring hierarchy. Let me tell you something you don't know, brother. Those people live full well problem. I'm also among them. Yes, no, included. Yes, I'm among. You see, anti-noise. I hate anti-noise. Yeah, all of us that are into this problem. Do you know why? Because of people back home now, you are directly or indirectly that we are helping. That person now, if you not that person if you not have in UK now, all 24 hours, all time or support to some NGO or support to some family, support to friends and relatives. The same you now likely the continent. You will know your brothers in UK, your sister might be in Italy or in Japan or whatever. They are facing the same challenges. That's why it seems like they are frustrated. Not that they don't have something doing. On how depend whether on social media they're not going to sustain themselves, but because of unending family problem in Nigeria. That's why at the end of the day, they work like elephants and end up like grasshopper. But it's unfortunate that most of us in Nigeria now put these people not abroad as a scapegoat, using that to make caricature. Imagine you saying that a lot of them are mentally this and that. I know you want to prove a point, but it doesn't make any difference. Yeah, I don't have a or rather, before my job. I have watched your program so many times. You are talking about Igwe Credo trying to
to show a kind of hierarchy. And yeah. you are having hierarchy, I mean, in the sense that, listen. You don't need to explain further. You are having a problem with that because Igbo credo. But that was exactly, or that is rather, I don't know, exactly of what somebody is doing. And we are talking about it here. Maybe justify, yeah. Outside that, it's the problem. I want Igbo people. We always like to cover the truth. No, I'm talking in a different angle. No, people not attacking Obodo Igbo. So now the educator, I watch you go program several times. You are making it look like the majority of people who know home here depend on people who know outside Nigeria for survival. No, you don't watch my program. You don't watch my program. Last week Saturday. Last week Saturday, when somebody celebrated birthday, 10 kg of rice. Make a man do 50,000, 20,000, 10,000. Monday 5,000 kanko. Monday 500,000 for medical bill. Onya on Germany, on UK, on America. Onya on Lagos as well. I know so many people. I know so many people who know Nigeria. Never go. Now you send the room. You are right. Stop. You are right. Stop making it look like an ife. Over the obodo what you wake if you weather her. Because anyway, this one is an open something. Some of us have directly or indirectly benefited from people now abroad. The point remains that again. You are not watching. If you watch my program, now I balance my thing. The point remains that you that is okay, you want to watch him, bring him back now. You want to watch him now abroad. You have seen how it is. So in our NGO, people, you have to remind yourself that at the end of the day, you might be the scapegoat. So the whole NGA will then abroad. Now, anyway, don't take me away. Don't take me away from even the discourse. Now, the program is not even if I'm new. It's just that no organ go far more than we supposed to do. And their web program. What I don't want you people to be doing na this Facebook is double standard. The moment you know email na Facebook, I know very well. Look at you being intimidated now. Education. Look at you now being intimidated now automatically from how Igbo Credo was presenting things to you. You felt intimidated. You felt that superiority complex automatically. You felt that superiority complex automatically give you. Not so. Now we are here telling you that for the past few days, even yesterday, that somebody na be on Facebook throw shade here and there with wedding here. No, you mean can and the mother ya funka. Literally go there. Na emechi ifa na ya fife melu. Na this one, you mean can. Now somebody has been saying education. I want 2 minutes. People, my work tomorrow. Now, this is let me say something. Now you have problem here now with Igbo Credo, but you are trying to justify now say na propaganda even a honya, but a bago biye.
man of propaganda. You are even defending him even before you watch his video. You are defending him even if na if I only mean that. So what you mean is that no onye nwe hozie go ejime wedding. Onye nwe hozie go o eji we me ife nwe ko si wedo. Onye ahụ duzie intimidated by the way onye asi we na present things, especially making direct passes to people we know. People okay, we know. you are right. You are right. I give you right. Yeah. Too wrong can make it right. Now, if you are feeling intimidated, not standing abroad and or whatever, you know why? On our be here with if you check our brothers and sisters shall have fun obodo Igbo. Yes, people somehow. Okay, what credo? If I stop working today, not my money, based on the system I am. I don't think if I have kidney problem or the worst chronic problem, I will look for any NGO for support. No, you know. In fact, if I stop working today, maybe I become disabled. I know, but Oga, ọ na-achọ ikwu okwu based on ife na-ekwu hapụ bọsọ ọzọ anyị kwuo maka nke ị na-ekwu igwe kredi emekọgo ọnya kịta ịbabazie based on ife igwe kredi okwu bọsọ ịfụrụ anyị na anyị nwere ekwu listen to me. Stop talking about obodo. I don't want to talk about it. I'm allergic to noise. Stop talking about obodo. This is my program. I know what I want to discuss. Stop talking about obodo. N'ihe na ihe m na-agwa igwe kredo bụ ihe a ndị banyị nọ na-ekwu ịnọtisi 90. Let me help you because it seems like we cannot agree. Okay, for ya? Okay, for ya? Yeah? Okay, for ya? Fa anyị na-ekwu. Una fugi fa anyị na-ekwu. Anyị nọ here na-ekwu about ife somebody na be eme na Facebook all this while because of wedding here ọ na-eme ife. Now enwebata ka ị bịa caution anyị na onye a nwere right ime ife ọ chọrọ ime. You even started justifying the person. Why? Na onye a na-ema na propaganda or na ife. You were justifying him. Igwe kredo pịa ya ofu ebe ozugbo nke ụda ha ịchọzie ka ịtọ no program anyị atụ idefend ndị n'obodo oyibo automatically o metụ na ngwụnwa n'obodo oyibo aka ịchọzie ka use program a ka ị wee kọwala anyị ife na pass through. Who wants to hear that story? If you don't want to hear our story, who wants to hear that story? Yeah? Who wants to hear that story? You are coming here to tell us that the plight, our own plight doesn't count. But you want to come here now to come and start telling us a long story because now you go to the wonago. Etu ahụ onye anyị na-ekwu maka esi egbu ndị mmadụ na Facebook ka igwe kredo si wee wuo kịta mapụta ka ebe bere akwa ka ebido ikwu eziokwu na Facebook ahụ. We are not telling you not to do anything in your wedding. That is not what I'm saying. If you like, you can bring the whole Nigeria to give you 1 million or 100 million. Yeah? Well, I don't have any problem with that. But to come into Facebook to come and tell us, which contact though? Which contact? Yeah? Which contact is say ni merife akwa okuko bia? America gonna akwa okuko not at the same level. Even tomorrow, in a problem, there is a level at which akwa okuko you get you involved in that particular issue. Yes. There is a level in which Akwa you get you involved. Akwa ye were go ni no patalo we bia kolu case nkiji we wulo onye. Uru yi ye mwe na ya wona atakara ego nkegu. Ko ya ụfọdụ a na-ewepụta connection ngwa na ati ihe ego. A na-ewepụta connection ngwa na ati ihe ego. Ono no leba na akotu e bịara iji nye Mr. Okeke invitation card ekporo ka afọ wee je. Ichije Mr. Okongwo ikpọrọ Mr. Okeke ọkpọrọ gị wolu nkwụ ụfọdụ n'ime unu chi ime wedin etu a mmanya unu ya ejide ka invitation unu ya egosi mmanya 4 million wee je ka invitation ndị ya bịa nye gị ego wanyị ya eji 4 million a mere onwe wedin kpọkwa ndị mmadụ sef ndị ya bịakwa inwere ike nwee ego ata isu ọta isịrị ife niile na-awụ nọnsensị a na-eme ka e wee were ihe na-asa afa na Peter mmụọ na-eke bịa wedin go
okeke importer and exporter bịa wedding ewere eko nya ife a na-abịa emere anyị na Facebook ọ dị so anyị ekwuzie ya ọ bụrụ na mmadụ na-ekwu okwu ịnọ onweghị plan wa wedding echi niile imecha wedding anyị afọ ife mere ọwụ kịta na ibido anansụ wee n'oge na anansụ ife na-eme na-achọ ndị ihe eji ndị obi onugbu ihe eji wee intimidate wee gwa ha na agụ na ha ahụ level ọkwa echi niile onwe ife mechara kịta ndị mmadụ anya expect the news nna na wedding akara aka mana nke ahụ na iburu n'ụzọ wee wedding na nwoke na-enu ọchị so echi niile omiti osi level ebe iwogorie ọwụrụkwa another issue mana wee ife na-aza na echi niile ife mmezie onye ọbụla a na-eti mkpu na-asị hey nna na this guy purukwa weight na this guy purukwa weight. Moreover, who is even interested? We all get entertained when we see big men attend wedding. What matters is for you to go home and enjoy a happy married life with your wife. We call it a Bress union. Every other thing is entertainment. That is what it is. That is what it is. Obolo adekwu eziokwu na ayekwu eziokwu una bia ba na akọ ịma aka amagbalkwa ya aka ịma aka amagbalkwa ya aka. I did my wedding the way I want to do it. Do your own the way you want to do it. I afugo m nnukwute ọgaranya. Afugo m nnukwute ọgaranya wo ọgaranya. Ọchị ime wedding. Jemere onwe wedding nwe ka o si wedo na kporo onwe all decision ya. He has all the money to spend, but actually spend there. And they are for so yeah. Nguma no weru, imekebe ho, but you want to do nke ya we me wani na akoro aka. Kudos to you. Kudos to you. Wani ne to konyogo duru ego. Buri na kpuo begu me wedding na kpuo. Ohi wedding ibe u na emechakwa na kpuo oruo nkeru. Echokwa ka agbafelu ọsọ. Echokwa ka agbafelu ọsọ. Anyị nọ na Nnewi a. Deka nna nwa chikasị mee wedding anyị nọ na Nnewi a ụmụ a lot of ndị big men mee wedding anyị ma mgbe ọkwa nwa akata je nụrụ nwa ịnọsị ka nwa ịnọsị je nụrụ nwa akata anyị nọ na Nnewi ome anyị na-emecha wedding ahụ nke ahụ gaa anyị ma mgbe Ifeanyị Ụba kụkọrọ who is who na truck park ya nọ na Lagos Uju nwanne nwaanyị wee mee wedding ọgba na news gbaa ebe niile we saw it happen. So kelu the wedding ahụ ihe eme iche na ọ ya aduzi nya ọdụkatakwa ọdụka nke nda ọdụkatakwa ọdụka nke nda anyị n'ụbọchị a nwa chikasị n'ọzọ mekwa wedding na Lagos ndị nnukwu mmadụ ma Bishop Okonkwo ha ndị odogwu gasị odogwu bịachakwa ya ịghọtago anyị n'ụbọchị a ndị nnukwu mmadụ mee wedding mee burial Obi Kubana kuo the whole who is who kunata ha n'ọbabe ya kwacha amụme napa nke ahụ gakwa ịghọtago. So let us hear something. Ọ bụrụ ife ya wee pụta na Facebook ị na-enyechisi mmadụ mkpọtụ na ntị mmadụ agha n'ife ịghọtago ị na-enyechisi mmadụ mkpọtụ na ntị mmadụ agha anụrụ gị ife ekwuo ya ọwụ na onye kwuru ya ekwu aga ọnụ iji wee gosi ụnụ na-ada balansị ife igwe kredo pụta kịta dụọ ihe mkpịsị etu a ahụfụ Mumu's blog ifela ahụ emeru. That young man has men that matters around him, and his humility, as you guys call him, has gotten him to some level. So please calm down. Mona's blog ụfọdụ n'ime unu wee ụfọdụ n'ime unu si wee were ewu na nwe 50 million nkịta na akaụntụ m nwe 50 million na cash na akaụntụ m ọ bụrụ na nyanwa enwezuo 5 million na akaụntụ ya ọ chọọ ya ka o dị ruo Nigeria niile echi niile ịpụta na-asị na onye aka ụfọdụ n'ime unu wee and that is why some of you will remain beggars. You will remain beggars picking crumbs from tables of big men. Or if ụfọdụ n'ime unu ya remain, you want to enjoy that na ken convoy isi be ya atọ ife asị na ọkwa enyi nwoke na ọkwa Emeka interior shọtara ya ị na-enwe aṅụrị na Emeka interior shọtara go ị na-ejechu ego nke
Iye jeshuego nke u ko fodo some people na account as a contact. Why can't you go and look for money? Emanu ko eba yi beru na eji acho ega. Ichekwa cho ega nwe ega na apayo. Nwe ega na apayo. No, ọ dụrụ onye nwere ego isi nweta contact da ma onye nwere ego nweta contact. Onye nwere ego ịchọ contact na ọdụ ka ụfọdụ n'ime ihe ịmahụ mee ya ọfụma as a responsible human being. Iwuru ego na-ebigheri aka. Iwuru ego na-ebigheri aka. Onye nwere ego a na-ibo isi contact na onye nwere ego na isi contact. Ọ ife na afụ na Facebook. Afụbụ omugboro na ya apụta Obi Kuba na asị I can pick up my phone and call IG ma ọ sị na ọ ya kpọ onye a ma ọ na ọ chọkịta ọkpọ onye dị otu ọla ndị abe mana ya afọ onye enweghị ego everyday ọpụta na Facebook na isi onye ọma na onye ọma share the person you know go deposit money for your bank account go na ya I will the same level. Yeah? I am asking you come and answer me. So ya onye ahụ ịma mali ya chụba ego go and look for money. Una needs n'isi contact ya everyday contact. Yeah? Inwe contact niile a eme ịgarala m ikpo onye ndị mmadụ amarụ ka o si wee dogonu. Go and look for money. Yeah? Ule phone house I greet you. Yeah? Go and look for money. A na-agwa unu ọdụ ka ya asị if a ka eji egbusisi ụfọdụ n'ime ụlọ ala like oge ọna ka gụ na ndị big men na-awụgharị ala like oge ọna ka gụ na ndị big men were na-akpagharị na họteelụ je na-aṅụ mmanya ha ewere foonu na ọ na kọntaktị na-emere biznes nke ha nkụnwa na-akwụgharị soro ha na-azara afa na-eseru foto na-epostu na Facebook. Onye fụ ya otu aka shenobi Obi Kuba na bidis ọ na-atọ ọgụ na gụ na Obi Kuba na sere foto echi niile gụ na ship pris ese foto ọ na-atọ ịchọ ka ị bịa nyere anyị si na biwo Naijiria bịa wedin iji wee wuru onye ka ewu ka ha bechasịelu wedin ahụ onye ka ewu mgbe Obi Kuba nakwalụ mgbe ndị mmadụ nọ na-spread the news. It wasn't him spreading the news by himself. O nwere ụfọdụ ndị bịara ebe ahụ mahụ na ha bịara n'ozi onye na-emezie ife ọ mara na ha bịara ya mana ngụnwe ịnọrụ ga ebe a kwuwe na hotel na flight ejugo na hotel ejugo flight ejugo hotel ejugo nka nyawo wedding ihe ejekwadebe onye lukwa anya mee ka o si eme ka m gwakwa eziokwu onye lukwa anya mee ka o si eme. O nwere onye delu na comment section nyaa asị m ezugo na n'ime wedding na ya fọdụ pre-wedding photos. Onye lukwa anya mee ka o si eme eji ego na-ese pre-wedding photos. Eji ego na-ese pre-wedding photos. Ịghọtago eji ego na-ese nwa ruo onye achọghị ise onye chọkwara ise ruo onye ji ese enwe many problem with that. Ịghọtago but no somebody pụta na Facebook iwere ife enweghị isi naanị isi onye ndị ka ị na-anịrị isi onye ji chọrọ kọntaktị na kọntaktị nwere oketa ka ihe egosi ndị mmadụ n'inwe kọntaktị na menụ one agbago tiketi from obodo oyibo na-abata na menụ one menụ everyday men a na-afịọ everyday men a na-afịọ men up and down men up and down n'ihi na-abịa na Facebook akpọsara ya afa ndị ịma ndị niile ahụ ị na-akpọrọ ya ịma ndị ha ma akpọ ọkụkọ ahụ ugwolu a member of a family ka ọ wụ n'ọba and o nwere ndị ụmụnne n'ọba. Are you not aware? Akwa ọkụkọ ahụ ị na-adị n'isi na ọ ya bịala wedding ịma na be ndị be Chukwu dozie ahụ ka ọgụnụ ịma na o nwere ndị ụmụnne ịma na o nwere ụmụnne n'ọba. I'm asking you si ma na ahụ ịma na o si from somewhere ịma na o nwere ụmụnne. Are you not aware? Ana-eko ka nke ife enweghị isi. Nwa ogbenye mere ife ndị ọgaranya bịara ife you should be happy and count it as a privilege. Ịghọtago? Nwa ogbenye mere ife ndị ọgaranya bịara ife you should be happy and count it as a privilege. They did not come for that function because na gonna house
probably for one thing or the other, which you can't even tell. For different reasons. So if you get carried away by that groove, then I don't know what to tell you. I don't know what to tell you. Maybe as a social media person, yes, you can use the photos, you can use it to make a video or make a content to do okay in a line that you cannot hammer on the influence of other people. You what I go? A na-ekwu eziokwu ọdụ ụnụ ga-asị na ife a na-ekwu ahịa yet ụnụ machakwa n'eziokwu ka a na-ekwu. Ụnụ machakwa n'eziokwu ka a na-ekwu. Uche ka anyị ga-ebi unu ịchọ ịchọ ama na ọwụ na Jpac apụtara na Facebook bịa na iri isi wedịn a kwuwe ndị amị ya apịtarị na ndị amị ya apịtarị kwuwe ndị chọrọ ịbịa the wedding but they cannot come. Nna na-ekwunu m anya ahụ. Has it gotten to that level? Has it gotten to that level? The primary aim of getting married to go and join a union, a blessing with your wife. Every other thing misery it depends on ATC where kwado. But if for do wedding way to a shift okay. Look, let me tell you, this is my truth. It is not your truth. You may choose not to take it, but this is my truth. And when Mickey Equati me wedding ever, and when my friends symbol committee, what I go, and when friend committee symbol like this, how will you get it to total 100 million? I cannot spend 20 out of that 100. I cannot. Yes. I cannot flex it out of because I want to show that Namu Megono. But this is my own truth and not your own. This is my own truth and not your own. You may choose not to take it. If you like, you can take it. Yes. Wedding. Advise a lot of people may wedding no matter if in them do not move out of what you plan for your wedding. That is also the advice I choose to take. You must not take it. You must not take it. And need a key, but to mail only feature email only. Do not come out to come and use it to afubo maybe nuku vintage, not vintage, modo kelafaya Zenko ya kwa mwena January. You can hear Zenko making noise about Akwamuzwa hoya kwa January. In as much as name mana katero hanide ye Junu na that day. But you can't hear Zenko making noise about it. Oh, Benonye Kone me for the fedo out of excitement. He what I go, he will connection him in echo. Oh, Benonye ya wugo ni in echo makonye ma. Onya hema ayana numpoti ya. Onya hema nori na Nigeria. Ayana numpoti onya hema. We don't hear the voice of that person. Manangoma ayaya nuru ife. And the way go. Ịma na inwe ego ịma na inwe ego onwe ka esi wee gba akịta oke na-eje meet IG and the ikekwo na need to spend almost 5, 6 or 7 million ihe wepụta nwe connection ọhụrụ asụrụ ụzọ nke emerugwu free nke ọ na-emeghorugwu free you cannot match it. Your leg cannot fit in that shoe. You know that na that shoe in alụ with the size in the mother. Not a guy fit mu in that shoe. If she would if I'm the Pumurive, it's her no. Oh, not a guy for our house and water. Yeah. Oh, not a guy for our house and water. Man, I have to bondage your webo. I am a Rukunan in Nigeria, may wedding. I fear. What I go. If I do Punka, only a baby and marker. In fact, eji came in the invite or happy
For example, if not because of pride, for ndị you have pride. Yes, enwere pride, do contented with ife nwere. Yes, enwere contented with, I'm contented with ife nwere. In case if you don't know. Yes, admit it. What if not pride? Why you somebody is rewarding? If not because of pride, ịgwara mmadụ na bịala wedding wepụta ashebi onye ahụ were ego egoro ashebi efughọdịa nọ a privilege na iwepụtara ashebi ndị mmadụ gokọrọ ya efuru ya nọ na ha supposed ime na onye ọ na merie who a privilege ka ọwụ because na onye ahụ ya dị opportune to be in that glorious wedding. If it is not pride, tell me what it is. Tell me what it is. Yeah? If it is not pride, tell me what it is. I watched the broadcast for like how many in Eko. This wedding is all about you have never for one day when you see the day go off any distraction, anything. It is all about people that will come to this wedding. People that will come to this wedding. Oh yeah. You know, like this, if I had to go to a committee, yeah, if I had to go to a committee because of going for that him a do budget in go now, what should he spend in a wedding? Yeah, Manya will see na always see additional something. I can tell you for free. Yeah, a lot of people out there they will want couple we plan no wedding because we believe no plan no wedding and the mother will take go. He made wedding based on other people's budget, other people's pocket, not even your pocket. You don't even know how much you can be able to bring out for your wedding. I'm asking you. If you have all the money to spend on your wedding, go and spend it. People will come and enjoy. You want to go? People will come and enjoy and have fun. Congratulations. You go home and enjoy your marriage. But in a forcing guy or yourself, you are forcing yourself, guy, man, you know. Go and look for wedding planner. Go and look for event planner. Hey, ndama plan a wedding, huh? Ono na try go. So too stressful. Onya bata scared unji we do go si we do because now with our wedding planner. Wedding one nke mma na ebe a detu sichara ife niile ihe emene ka nna ajụ wedding one nke mma na ebe a kịta detu sichara ife ihe emene detu sichasara gị a na-eflex garị nkanka mozuru enwe isi a na-eflex garị nkanka mozuru enwe isi asị onye ọ na kịta atụọ bank details ya onye ọ na-agbawa kịtịkịtịkịtịkịtị biko tụọ bank details ọ wụrụ 1 naira ka ị nwere ka iPhone 1 naira ka ị nwere ọ wụ 2 naira ka ị nwere ka iPhone 2 naira ka ị nwere ebe a ka wahala ya apụta iPhone na is not by who you know. It's not by who you know. O nwere onye nke ya agụ na ekpakata nkata ọ sịghị sọsọ ka o wee gosi pawa ọ sịghị na ọkwa mbata arị last week isi ekelu ọ sịghị n'ọkwenye na ya na middle point wee bata na ya na middle point wee batagido nọkata kwụsịbe asịwaju etu aka isi agwa gị nna ya kwụsịbe asịwaju nọgide nọcha ba asịwaju si ebe a jewe na nke icon ịghọtago si na nke icon pụta tụọ ịnọsị n'afa wee naba fọ na agwara gị ife niile awụ ka i wee fụ the level of people on a flow with ka i wee fụ the level and caliber of people on a roll with na empty pocket. Etu a ụfọdụ n'ime unu si wee gbafericha from ndị enyere ụnụ aka ebe ị na-ekolu ha ịpụta ị na-ekolu onye ịma na onye ahụ iji ekoli uko nọ ndị ya na ya nọ na the same level. Yes, nọ ndị ya na ya nọ na the same level, people capable of helping you ị na-emere ha level.
ị na-emelu ha level. Obere onye nnukwu mmadụ na-abịara ife. It is a privilege. It is not something you should brag about. Because we know that all those people, you are not in the same category. You are not even in the same level or class with them. Yes. Yes. Amukurie. Eshoje go 21 years. Go ye 10 cartons. Go blue label. Go ye 20 cartons. Yes. Esho go ye. Esho be 50 cartons of wine. Book take a much as sky. I will not tell you what to do. Onye na kpu obe si ekozina ife a na-eko na ego ada ekwu okwu and onye nwe kọntaktị bụ ife kọntaktị ruo o mee ihe ya anụ ọ ife kọntaktị rukwa anyị niile anụchasịcha ya bife wee mee ihe ị na-asịkwa na igwe kọntaktị. Why can't you be that contact? Everybody, if you suppose that work, God make me a contact. Or believe that brag with contact. And if you for that, see a cousin. But don't go with them. In 20 naira to Cosalon, a local committee of friends, a total of 100 naira. You will 100 naira, may what you will 20 naira. Yeah, you will 20 naira. Because the committee of friends at Taiga, why can't you be wise and make use of that money? Yeah, why can't you be wise and make use of that money? Yeah, before make committee of friends, I plan a channel with them myself. Fact, go committee of friends, I image Hana. Yeah, only Joe. Bịa n'ihu geeti n'ụtụtụ echi paakị ya nje wuri ekwo nwụrụ ọmụsị ego niile ahụ kwụọ mmadụ ụgwọ nje na-agba ngolo nwụrụ ọmụsị ego niile ahụ kwụọ onye sendịrị m ego nji ụgwọ o sendịrị m ego njiri wee kwụ ụgwọ afịa kwụọ ya ụgwọ ya ozugbo. Achọrọ m ka ego ahụ batara je mee m ụfọ bikọs apụlan gom ife m chọrọ ime. Achọrọ m ka m jee lebe anya na onye abịara nye m ego na onye abịa nye m efi onye abịa nye m efe a achọrọ m ka m wurie ọgwụ na achọrọ m ka mmadụ misunderstand ya mo asịrọ m gị chi ime a lavish wedding ga-eme na ijide ego imebe asịrọ m gị chi ịkpọ ime a society wedding ga-eme na ijide ego imebe. But what I am saying is mmadụ ịda afọ ọsọ onwe ya ebe ma na ibiro ngọ ị na-afọ ọsọ onwe ị na-squeeze onwe ebe opportunity supposed to make a good use of it. Ije west here because you want to impress people who are not even looking at you to impress them. Those people, if they are looking at people, they are looking at people hand in hand on at the same level. Like big man he could carry a million self or not on 1 million with happiness. Iwepụtara ife dịka kelafe iwepụtagodoro ya nka ọnwụọ ya with happiness na-ejere onwe ịgbagharịba ka ije kpochakọrọ ego niile too n'akpa ije gotara ya 21 years iwetakwa ọnwụọ nke kwocheri na ideberie iwetara ya ọnwụọ ya ficha ọnụ ya chekwa na idewere ihe nọ na nwa ebe ndị big man ibe ịghọtara. So achọrọ m ka datin chenjie ife plan golo onwe m plan gọọmenti nsi wee chi ife. So any ego bịara na kọmitii bịa ka nke ọwụrụ m bonus onye mere onwe m ife m chọrọ iji wee mee. But that is me, not you. So ka iwe ghọtakwa ka m gwa na inwe choice to do the kind of wedding ị chọrọ ime. But iwelu ha maba aka ịmalụ na imere wedding ahụ ka iwe gosi ndị mmadụ ọnya ife nchọ ka ịghọta iwere ihe maba aka ịma na imere wedding ahụ ka iwe gosi ndị mmadụ. Now let me shock you, ndị big men ahụ eme event ka ha wee gosi gị. Ndị big men
ahụ eme event ka ha wee gosi kedu ife ọ na-egosi mgbe Obi Cubana kpara mgbe Obi Cubana nwere ego ọ marụchasịcha na ndị niile ya bịa wedin ahụ o etu ahụ isi ewepụta 1000 wee planụ ife ka nye nwere isikwa wee wepụta 50,000 wee planụ ife. He is making budget according to his level and class. Ọfụ ife ahụ ị na-afụ ọ mara gị ife nye na ndị frens ya na-eri odebekwara ha ife ahụ ịghọtara. So ngụnwa na-amazi aka ka igosi ndị mmadụ na gụnụmen ọ gosi na ilu bụ ha ebe ahụ ọnwụ na ilu ga ebe ahụ ya adịghị ka ife ọ bụ na ilu ga ebe ahụ onye adịghị ka ife. Kedu ife ị na-egetri excited na akwa bịara your wedding ọ bụrụ na ilu go na operate go na level where Akwa will even love to come to your wedding even without you buying blue label to push him to come. Yeah, you don't need to because you know he will come. All the time ibe to na ife na nnewe kita convoy governor na-ebu ọ na-eko na governor. It is we know that the governor will come. We know in fact o nwere ụfọdụ ndị ọgaranya ya wa ya fụ ha ebe ahụ ya na-asị nke ha abịaghị onye na ha na-ese okwu. We know they will come. We know they will come. All point na achị imeru mana ịdụba ha excited na onye a ya bịakwa nwanne. It's either you make use of that opportunity or you will keep enjoying that moment each time it comes. There will never be a day you will look at it as if, yes, it is expected. Yeah, I know he will come. I know he will come now. You can actually or if I go for the do disappointed. Yes. Even though they are show they are or na do disappointed. Yes. For na do disappointed. Even now, what was you get out? Uche can ne pigu na banya. Ishi bune. Only when he go, everybody committing the mother. Go where go jet in the future. If you see your century, me quick event I hate to see me. The mother be about higher to cook it. How many will? Hana mani will. Hana majono. I don't know. Hana mosin in will. Yeah. Hana mahosin in will. Can not do. Farman in will. So Krebe had a expert this way, Joe would thank you to work. If I was a Jacomoson and New a Pomoson in our own age, or that I'm a book in a tent, equivalent to 10 million. Ojo's a Pomoson Shelo can new. Yeah. Can executive tent, Shelo in the Shelo couple, and Najo, or a Jacomoso Belonia. Kele dama akpụkpụ ya eji akwụ ya etu ahụ ezi akwụ ụnọkata nwere ife nwe isi n'eko họteelụ niile tụ na-akpụgwọ ejugo mmadụ na-akpụgo ibu koro ha họteelụ a na-eko nọnsensị nwe isi iwuruzie ndị na-achata ofu plane eweburu guest ha this is a good message. Yeah? I was actually waiting until after the wedding. I won't use it as a message to people. But after watching the broadcast that this morning or yesterday, instead of being focus on how to build your marriage or on how to make your wedding, your marriage work, you will focus on how to make your wedding flamboyant. You will look all your energy on how to entertain people and the society, forgetting on the real cocoa. Forgetting on the real cocoa, you will imagine now the whole universe. Entertain all the society. Yeah? Yeah? I mean, if you are doing it because you are worth it, it shouldn't be anything to you. Shouldn't even be making mouth with it.
Why Obi Kubana Yeji Abia Manamo Banana Chief Priest Yabia? He's his friends, we know he's his friend. In fact, a lot of us will even go there to go and see Chief Priest because we know he will come. We know Onwan Anife will come. We know that E-Money will come. We know that KC will come. We know that Vintage Interior will come. You know what I go? We know that all those guys will come. We know that they will come. Eba na-eti mkpu wife ebe anyị ebe expect na ha ya bịa. Like Odi Anahachi Gosi Ayeshi. So yes, some of them, when we see them tomorrow, we will be shocked that they na ha bịa because we know why we will be shocked. So mmadụ surprise na-ewere ihe na-eme ọnụ. Mmadụ surprise na-ewere ihe na-eme ọnụ. Nkwucha ya ọ na-eweghị iwe chenjie ife na-agwa iwe eziokwu. Mana ndị ya gwakwa ahụ na ife na-agwa iwe okwu ngwawu chọkwa ha gwa n'okwu ngwawu ka na-agwa mana ama na-esi okwu ka na-ekwu. And then man eziokwu ka na-ekwu. This is not the message in chọrọ ime this side, but since ọ dapụta n'ala etu a ka ime enye ka iwe mụrụ ife were mụrụ ife were mụrụ ife si eko kasị na nkịrịka ka a na-eko ewe mkpu ogono si eko kasị na nkịrịka ka a na-eko afụgo m ndị nwere ego iji 100 million kpata event akwade in a small way. Ọ ha chọrọ ime sọsọ ha marizin ha jichi ime and yet ndị ahụ ndị anyị mana ha kpụ n'ụwa ya aza ndị ahụ ndị anyị mana ha kpụ n'ụwa ya aza oge Dr. BUC Aghazu nwụrụ kpakpando Nnewi Udalo Estate oge ọ nwụrụ Nnewi Hotel and Suite nnukwu mmadụ kpakpando gave some instructions. For example, nobody should repaint this house because you want to bury him. Yes. Nobody should even go and start paying for APAMs or whatever thing. Messages white one do. You know, he gave some kind of the man to Leonard. He gave some kind of instructions and guidelines before he joined his ancestors. And they keep back if I the only people sure of na bury the Rotary Club International because no an active member of a Rotary Club. They came, but we never heard these big men driving their convoy. So he to Kaiman due to how close on with the family. He was coming every day, the first day, second day. In fact, he was frequenting there and going because now a close family friend called. But this road, a witness or that if it was sure, yet Ocho Obaha Ocho Ono Missiono go with that draw. A gun a blue Jenny Bindino. A granny broke away more than enough in Kene with the Jenny Kendilo or one guy to a beef. That is into the way choking may fail. Not that not the money I draw. Some other person you make one or any say, Mama, if I what I winning will say. Wele eme something or that kwaya nka ya wa na eme ana etu ọnụ na-achọ ka egosi nke ahụ ewetago nke ahụ na-awụ ife a na-afọ ọsụ nke ahụ na-awụ ife a na-afọ ọsụ anyị amụghịzi onye wu izokwala ezo nkwara ife ọzọ imechakwa ife ihe emechi o mekwana ka go na bebi ọkụ wụrụ the same class anyị ama na after echi niile I have shoptazie na gonna baby ọkụ the same thing call no way baby ọkụ ngo nwe baby oyi. Is that what you want to show me? Yeah. Onye mara asụ na sụọ n'igwe ịma ha asụ sụọ n'ala. Contact. I have contact. I have men. I have my friends who will always visit Nanchi Mife. They are my friends.
They will come because they are my friends. Minus them, there are those people also. Some friends are even in our class, but maybe because of one thing or the other, they will also come and grace our occasion. But I know my friends, and I know that Mr. Emma, my friend, I know that Mr. Emma, that they do actively find me. I know my friends. You want to go? I know my friends. This issue of actually where the Mawachi Kozu, they go if you look at 15 years, but we just give you look at 18 years, or they give you look at Remy Martins, Manya the electro bottle 70,000, but we just go kill Mattel Swift, and it is something to 70,000. They just go if you look at 20 bottles or 30 bottles. Ego ya bana mmemme ya eme ije go ye wee wurie dikele ndị nnukwu ọga invitation ya ije go ye wurie ụmụ ife na-aza n'onwelu ọga ndị ọga go na ha dị mma ịma na go na ndị ọga dị mma ịma na go na ndị ọga dị mma. They won't even expect much from you to go, but give honor to whom honor is due. Nke a dị iche mana nke ahụ ijezie ibukọtazie mmanya ịgwazi ife dịka bebi ọkụ ya kpọrọ obodo n'ịchọkwara ije nye imon invitation bebe ọkụ akpọ imon egbedo na my boy na-abịakwa go na ya were ije nye invitation ịgbakwa edo kpọọ n'ọnwa na ana ife gbanye ya na nchọrọ ịgbanye invitation akpọkwa ọnwa na ana ife ichekwanye invitation were mmanya debe na nkọ. That attitude of doing that thing ka ọ ya wee mechazie wedding ị na-amịziri ndị mmadụ isi ndị bịakasịrị ndị mana go na ha ha oyo ọchụ ka ị na-eme iwu MC Minaj na-emechi iwu MC Minaj na-emechi ọchụ ka ị na-eme ka ị chọrọ ịkpọ your friends ka ha bịa soro ugwu celebrate your union. Is that what you want to do, or you want to do a show night of 1,000 laughs or afternoon of 1,000 laughs? A na-ekwuri ọtụ ka ama ife a na-ekwu and the invitation edefe dafọ ụtụtụ ewuru mmanya debe na nkọ emechie buru moto kwụgharịra ego iji wee jezi ndị big men ife ya emechasịcha ahụ wedin ị chọrọ ime mana ọsọsọ ka ị wee gosi ndị mmadụ na ọha na-ese gbakọ na wedin sọsọ not that you actually invited your actual friends and colleagues. Because when we're friends and colleagues, not that you actually invited them. If ndo bread, nde ya bia wapota, ese do abubuta 1 million. Wori na 100,000 rapana atoro ge ba. Program nchọrọ ime n'abalị a wụsị ụtụtụ echi niile si ka anyị eme that program. Ịghọtago o nwere program m bịara ime n'abalị a before I change the narrative of that program, but I'm happy that we discussed about this tonight. Yes, I'm happy that we really shared thought on this night. Only if any na ikwuru ebe a n'abalị a na o nweghị ife mụtalụ na ihe afago sorry because na ịma na m na-ekwu eziokwu ịchọ mụrụ ya ịchọ ha mụrụ na ọhụmụ ya agwa agwụ mụrụ ya n'ime wedding kwuo Nigeria niile ebe ịma na ịdọrọdụ na on your own you cannot entertain those people. Every day they celebrate baby Yoko just send me the alert that shaked everywhere. Is that a lie? If I knew just send me 500,000, Onya just send me 1 million, and I announce it. This person just gave me a cow. He will go see I and the Ogrania, you give it. Yeah, and I announce it. Yeah. Or if I go be Kubana Quachalo Mwe, Ndano Hebano, Bankata, Wekozu, they will lie this stuff in the Watalego. They shall share this in a Facebook. Ora.
edewela anyị list ndị wụtara ego debe list onye nọ be kwala okwu akwachasịchakwa n'ozu dị aka n'ike na wala Abuja ndị commentators mabatazie maka akụkọ na-ekwu obere onye akọ akụkọ na-ekwu obere onye were akọ mụnwa wezugo wesigo na obere onye na akụkọ si etu a wedo obere onye na akụkọ etu a ka ha si wedo onwe my uncle mepere emere wedding na 30th o mepe ụlọ ye na 31st of 1st ka o mepere ụlọ Sunday after mmechara wedding ka o mepere ụlọ that day all few of his friends and the family with a battle, but that is his choice. Remember that I am not telling you, but I'm telling you that now something. We have done so many things in the past, and you know that it will fire back. You don't need anybody to tell you. Yeah, it do opportunity opportunity. Use your brain. Use your brain. Yes. Somebody with 20 million cash in account before. It's a guy we go wrong way. You will spend it 20 million or 25 million when we wedding simply because people gave you that money. It is not wise. It is not wise. And the one mechanic we wedding money wedding wedding onye iru nsogbu nya ịgbakasịrị ahụ wee mee that wedding mana wedding ahụ imere wedding karịrị your level your level. You can't spend that money because na people nyere ya iwuru maka ebugharị ya venue iwuru maka change level of mmanya ya aṅụ iwuru maka show kerife a na-akpọ palatables anyị esi sọsọ ka iwe impress onye ndị ma na inweghị ndị ma na ha bịa ụbọchị ahụ na ha ghara ada ajụ isi ebe weta ego ha bịa ụbọchị ahụ ha ya ada ajụ isi ebe wee weta ego ife ha ya ada ajụ so na iwuru nwa ogbenye iwu nwa mgbe etu nwaanyị si akpọ ewu nwa mgbe iwuru nwa mgbe ịchọkwa ime ife ka onye nwere uche ewu nwa mgbe ịchọ ime ife imekwa ife ka onye nwere uche na-ego obere onye pụta ọ na-ego obere onye pụta ọ na-ego ịma ọgaranya ị na-ego anya ya nụrụ gị ife biko na ebe a ka m mee ndị broadcast ya n'abalị onye mara asụ ya sụọ n'ala onye mara asụ ya sụọ n'odo ka ọgụnụ n'igwe ịma ha asụ sụọ n'ala nke ahụ ngwụ ka ọ dụrụ ịma ha asụ ezugosiri ego sụzidiarị n'ala na ọrụ na ịma ha asụ ọnya ga-ezege ji wee mechaa wedin chọwa ndị nyere ego na ndị enye ha ego ọ bụrụ na iji ego ebọjetịrị wime wedin kedu ife ị na-aghara anya ndị nyere gị ego na ndị enyere gị ego ha ma agwa gị ka o wee wụrụ ego niile m nweta na wedin mgbe edebere ya na katọn debe na wodropu ma ebe ahụ ka m nọ wee yuzuche ego ya yuzuru nya na-eyuzu si ojeho bank eje sef agwọ m ekwe wee wụrụ ojeho bank eje esi m ebe ahụ na-eworie rigide ericha ya ojeho bank apart from change ndị mmadụ bịa nakọrọ m na-agbara m ego na as transfer ndị ọzọ niile dọndọ ebe m pakịrị ya agụbara nya gụchasịcha ya nnake m ugoro ya gụchasịcha ya gbaa rọba ntụ mmesi erie
because I'm na ka mmechara wedding eju mmadụ one kobo ọbịa ti ihe na gbese. So it's more like an ego ahụ awụrụ n'ego spender. Yes, ego ahụ awụrụ n'ego spender. Yeah, that money abụrụ na ego spender. So I don't need to make the money back. Ọwụgodu na ndị bịalụ wedding bịa wedding mụ richa nri naba. It is still okay. It is still okay. I will still not have issues with it. When a single person who will be na muzere ebe ahụ ọ na-ebịara afọ envelope anamma from the even ma na inye m isi weta m invitation abịakwara m gị ife mbịakwa abịakwara m gị ife ahụ etu suppose isi wee bịa iweta m envelope kịta abịakwara m gị ife according to etu mụ na si wee dụ. So na onye anyere ego na-edote onye anyere ego na I appreciate mmadụ ndị nji anya m wee fụ, but what I'm telling you is that na onye olulu bịakwara ife etu m na-esi wee bịa. Ịghọtago? Onye olulu bịakwara ife etu m na-esi wee bịa. O eje makasịcha aka different places wee bịa mee wedding na ifuzi onye ọwa ahụ a na-afịa ofozu ma wee je ha mewe wedding nke a mmadụ enweghị ego ifuzi onye ahụ ọ ya afọ ya ije were invitation nya alụsị emego nya na program mmere ụbọchị a na ụfọdụ uwe ebe ha jere ike wedding invitation ka ha na weli nsi gburu ha because ị chọrọ ka ije nye ma ekwensu ịya alụcha sabo sọ ka iwee fụ ndị bịa wedding maka na wedding awụ na business. A na-emezi wedding emecha wedding ka eme profit. Oriri wedding or investment. It is not investment. You are calling people to come and eat. So why should you be bragging because you are calling people to come and eat? Why should you be bragging? Answer. Okay, I think I will end this broadcast here now. Onyeri ya donya di onwe abana ya mara anyị mma echi niile ụtụtụ echi niile anyị abịa mee program nchọbụrụ ime today kashifon